Sounds good. I am from Abia State. Awum onye Abia State. That sounds great. You, where are you from? Awum onye Edo State, right? Awum onye Ekiti State. Awum onye Bini. Awum onye anywhere you're from. You can say I am from Abia State. Okay, kam na agwa gị. Awum onye Abia State. Awum onye Abia State. Number 3, okay, ya? Number 4. Ụtụtụ ọma. Good morning. Good morning. Ụtụtụ ọma. Good afternoon. Ehihie ọma. Ehihie